ọ na-abụ ezu ụka ahụ eri ude na atọtuo ngịga. Anyị maara na agha akara aka anaghị eri nwa ngwụrọ. Enyi unu nwoke onye na-akụziri ihe gbasara ilu Igbo na otu o si metụta ndụ anyị dị n'ụwa a bụ Mazi MIchael N Ani abịakwala ọzọ n'ihe onyonyo. Ohere anyị nwere iji na-akọwara ụmụaka anyị maka ilu Igbo na mkpa ilu Igbo bara na ndụ anyị dịka ndị Igbo, dịka ezigbo nwa afọ Igbo. Ana m asị, ọ bụ na ọtata bụ mbụ ma ọ bụ na ị na-esonyebu m n'ihe a, biko o nwere arịrịọ m na-arịọ. Arịrịọ a bụ ka ịkwado ihe a anyị na-eme, nọọ ihe anyị ji enyefe nkụzi anyị maara site n'aka nna anyị ha n'ebe ụmụaka anyị nọ. Ihe m chọrọ ime ka anyị mara bụ na ihe gbasara ihe a anyị na-eme chọrọ nkwado gị onye na-ege ntị. Kedu ka ị ga-esi kwado? Naanị gị mee ihe a ndị bekee na-akpọ subscribe. Ị ga-afụ ebe edere na ihe onyonyo YouTube gị, tinye aka ebe ahụ emere subscribe, ka ọ ga-abụ oge ọbụla m mere nke ọhụụ tinye, mkpanaka gị ga-agwa gị na m emeela nke ọhụrụ, ka ị hapụ ị na-achọ ya achọ, ka ị na-esonye m. Ọ ga-enyere aka. Ana m ekwe gị nkwa na ị ga-amụta ihe ga-abara gị uru. Ya jisi ike kwado m site n'itinye aka na mgbịrịmgba ahụ, maọbụ site n'isubscribe ma ọ bụ na mgbịrịmgba anọghị ebe ahụ, ka o webụ na ihe a na-eme na-ezu onye ọbụla ọnụ, ọ kachasị ụmụ Igbo ndị nọ na mba dị iche iche ma ha amaghị uru ilu okwu bara wee nye anyị bụ ndị Igbo. Na nke taata, aga m eje n'ihe omimi dị na ndụ mmadụ. A na-akpọ ya the mysteries in life ma ọ bụ ndị so bekee. Ihe omimi dị na ndụ mmadụ, ihe omimi dị na ndụ anyị dịka mmadụ. Nke mbụ, ilu okwu m ga-akọwa nwere ike ịbụ ịbụa, o nwere ike ịbụ ịtọ, o nwere ike ịbụ anọ. Dịka m si agwa unu na mbụ, ọ bụ ene ka ofe si maa mma amara kọpụ garị na a ga-eme ka e wee rie nne m. Ya ụra taba ataba ekwobe. Na nke mbụ m ga-akọwa taata bụ nke na-asị na ọ na-abụ ọnwa tibe iji agụba nwa ngwụrọ. Ihe a bụ ihe omimi dị na ndụ mmadụ. Ya bụ ihe omimi dị na ndụ mmadụ. Onye adarụ ngwụrọ, ọ bụkwa uche na ọ ga-ada ngwụrọ. Anyị makwazi ihe bụ ọnwa, mara na ọnwa anaghị eti n'ehihie, ọnwa na-eti n'abalị. N'oge gboo, oge aka na-eme ihe n'anya ya, ọ na-abụ ọnwa tibe, ndị nna nna anyị ha na-akọrọ anyị akụkọ uro oge ejechere ugbo bata, ma ọ bụ ụmụaka abịa n'obi na-akpa nkata na-egwu egwu, ma ọ bụ eje n'ama na-egwuri egwu. Oge ọ na-ewute onye ngwụrọ ihe ụwa mere ya bụ oge ahụ ọnwa na-eti, ọ kachasị ma ọ bụ n'obere nwa. Ụmụaka Igbo pụọ n'ezi na-egwu egwu, ọ gaghị esonye maka na ọ dara ngwụrọ. N'anya, ọ bụkwa na onye tara ahụ riri ahụ anụ onwe ya. O gosi na anyị ga-emere onye ọ bụ onye ngwụrọ ebere, maka na ọ bụghị echiche na ọ ga-ada ngwụrọ. Ihe ọma a na-eme n'ihu ya, ọ chọrọ isonye, o nwenwughị ike isonye maka ihe omimi dị n'ụwa. Nwanyị ka anyị ji asị, ọnọdụ ọbụla ị nọ, gị marakwa na ọkwa ihe omimi ka ọ bụ. Ọkwa na amara Chineke ejikwana ya nya isi, maka na ọ na-abụ na ọnwa tibe ije na-agụ onye ngwụrọ, mana ọ gaghị eme nwunye maka na ụwa ekweghị ka o sonye site na ọ dara ngwụrọ. A sị m na onye na-egbu opi na-ehicha imi. Unu ga-enye m ohere ka m ṅụrụtụ mmiri, maka na asị na mmiri bụ ndụ mmiri, ndụ azụ. Akpịrị kpọwa m nke otu a, ma narakwa n'ike n'ihe Chineke ji wee chọọ ndị Igbo mma. Ilu ọzọ m ga-akọwa n'ihe gbasara ihe omimi dị na ndụ mmadụ bụ akwa ọkụkọ tiwaa akị, ihere eme nkume. Gịnị ka o ji wee bụrụ ihe omimi? Ihe o ji wee bụrụ ihe omimi bụ na ọbụnadị oge Chukwu kere ụwa, o kere ya na onye ọbụla ga-enwe ọrụ nke ya. Ya bụ, mara na ekere ọrụ eke. Ma ọ bụrụ ezigbo enyi m nwoke, ọ sị na ekere ọrụ eke. Ọ bụrụ n'ezie na ekere ọrụ eke, marakwa n'ụlọ nke gị. O nwere ka ọ ga-adị na nkume ga-adị, ọ bụrụ akwa ọkụkọ na-etiwa akị. Gịnịzi ka nkume, kedu ụzọ nkume baziri ma ọ bụ na o nwee ike itighe akị o kwesịrị itiwe, ọ bụziri akwa ọkụkọ? Unu maara na akwa ọkụkọ agaghị etiwe nwe akị, mana ọ na-egosi bụ ịhapụ ihe kwesịrị gị ime dịka nwa okorobịa, ma ọ bụ dịka nwatakịrị, ma ọ bụ dịka nne ma ọ bụ nna. Ọ bụrụ onye a na-ene ya anya bụ ihe meririe, ikezi ọ bụrụ ụjọ ka iji wee mee, ikezi ọ bụrụ isi ike,
mara na o nwekwara ka ọ dịkwa gị mma gị nwee hapụ ọrụ gị ka marụ na ọ na-abụ chifo ọ bụ ọrụ na oke dị arụ nwata nwaanyị na-etote iwere azịza zaa mbara ezi be nne na nna ya. Otu a ka ọ dịkwa na nwa okorobịa ma nwata nwoke na-etote o ruo n'oge mgbede abalị oge chi na-eji oke na ọrụ dị ọrịa bụ na ọ ga-eje kpọbata ehi nna ya nke jerịta nri na-agụ maọbụ mepere ọkụkọ mpio ebe o si abata iji gosi na ekere ọrụ. Ọ ga-abụzi ihe mwute na nwoke obere nwa nwoke maọbụ obere nwa nwaanyị nọ nne ya na-eme ihe o kwesịrị ị na-eme. Ya ka eji si akwa ọkụkọ tiwa aka ihere eme nkume. Ihe a maara na ị kwesịrị ime na ị ga-emerie ijiri isi ike wee hapụ onye ọzọ mere gị onye a na-ene dị ya na ọ ga-emeri eme ya gị nwa bụ nkume ihere ga-emekwa gị. Ekwekwana ka ihere mee gị na ndụ, mebekwa ihe ziri ezi ka o wee dịara gị na mma. Nke atọ anyị ga-akọwa bụ nke ọzọkwa na-ekwu na o nwere ka esi eme ihe ụwa anya. Ndị na-atụ ilu okwu ngara na-asị na ugo ọrụ bekee na a na-etuye n'azụ isi, mana ndị okwu nchọrọ ịkọwa na nke a bụ ilu okwu na-asị na mata ghara ka ọkụ ji wee ghara ite gbuo ihe dị ite n'ime. Ite anyị maara ihe bụ ite, anyị maara ihe bụ ọkụ, ka anyị were na-etinyere ji n'ime. Gịnị mere na ọkụ ahụ a na-akwanye na-enwu n'ahụ ite? Gịnị mere na ọ bụghọzi ite bụ ihe rere ọkụ? Ọ bụrụ ihe dị n'ime bụ ihe ọkụ nwugidere nke ahụ kwezie ka a ga-erie, mana ite eghebeghị eghe. Ihe mere bụ na ite neghara ihe niile na-achị ya ọkụ, o neghara ihe ndị ahụ anya wee sị ka ya were ndụ ya mere ihe. N'ihe ya ma bụ na ya si ka ya jide ihe a tinye n'ime o wee jide. Ọ bụzi ji maọbụ ọkụkọ maọbụ ede maọbụ anụ ihe ọbụla a tinyezi n'ime bụ ihe chịrị ọnwụ na ya ga-ama ihe na-eme tata na ya ga-esi n'ite a wee pụọ. Ọkụ wee hapụzie ite wee jee gbuo ihe ahụ dị n'ime ite. Kedu ihe ọ pụtara? Ihe ọ pụtara na ndụ anyị nọ bụ jiri nwayọọ na-ebe ihe ụwa, jiri nwayọọ na-ebe ihe ọbụla bịakwutere gị na ndụ. Emezine ka ya fụchata, maka na asịkwa na ọ ka afụchata ka mgbọ ji tụọ enwe n'isi. Maka na onye na-enyokwe isi ya na-apụta. O nwere anyị ga-ene dịka igwe na-achị obodo, o nwere anyị ga-ene ndị gị na ha na-achị ime ka ịfụ ya. Gị nwa bụ nna bụ onye isi ezinụlọ, o nwere ihe a ga na-eme ime ka ịfụ ya. Gị nwa bụ nne ma udo chịba eje na-enyote nke ọ ga-abịa inyote ọ bụrụ ọgba aghara. Ya ka ndị mụrụ anyị jikwa na-asị na o nwekwara ihe dị iche na udo na ikpe nkwụmọtọ. Nya ị na-ene were ofu anya n'ebe, maka na iji uwe a bụ ọ dị ka onye na-agba ọsọ ịgbagide iwere ihe mkpọrọ gị nye onye ọzọ, ị gaghị agbaru ya n'isi. Maka na ụwa bụkwa si n'aka fere aka, otu a ka o si wee rute anyị aka. Anyị na-ayọkwa eze Chiteoke abịa maka o rutekwe ndị nke ọzọ aka. Ana m ekelekwe gị si na nka anyị ga-eji wee mechie bụ mmadụ ịṅụ iyi na ihe ọbụla ya na-eme bụ otu a ka ọ ga-esi wee dị. Inu okwu a na-ekwusi na egbe na-egbughị mmadụ anaghị ekonye ya ọmụ, agaghị eji gbanye ya ọmụ. Anyị maara ihe ọmụ pụtara na omenala Igbo. Ọmụ pụtara ihe a na-eze eze, ihe na-egosi ebe egwu dị, ihe na-egosi ihe rụrụ arụ, ihe na-egosi onye mere ihe ekwesịghị ka o mee. Ya mere anyị ji asị ọ bụrụ na mmadụ ekpeghị ọnụ ya, asịkwana ka egbuo ya. Ọ bụrụ na mmadụ abịaghị ebe ọ na-arụ ọrụ n'oge, edekwana ajụjụ wee dosere ya, hapụgodi ya ka ọ bịa. Oge ọ bịaziri ajụbazie ya ihe mere na ọ bịa ha. Ya mere eji na-asị egbe na-egbughị mmadụ anaghị ekonye ya ọmụ, nke pụtara na ihe ọbụla na-eme na ndụ cheregodo ka ịnụ, maka na asị na ọkwa na onye nke akwuo onye nke akwuo amara onye ji eziokwu. Anyị ga-ekere ka m ga-esi kọwa na ihe anyị na-eme taata amakazi, ma ọ bụ na ọ bụghị otu anyị si ekwu ya. Ana m arịọ unu biko mma mmanụ ekenekwa m unu ọzọ. Anyị ga-ejedobe na nke taata ma na-arịọkwa gị ka ị nwere anyị ndidi, nwere anyị ndidi na anyị ma na ọ ga-adị mma. Naanị gị kwado anyị, izu ọzọ anyị ga-ewetakwara unu agba ọhụrụ. Ekene m unu ọzọ. Chineke kwado.
nke ga-abịa ga-aka mma. Ndewonu.